Yap otu egwuregwu eturugo ugo na asọmpi ịkpụ ọkụ n'ọnụ emere n'obodo Nanka bụ ebe ha na ndị obodo ha bi n'Ụmụahịa mara aka. Emmanuel Nkpor jele ebe afọ ya ga-akọzila ya akụkọ ndị tụrụ ugo na ya bụ asọmpi na etu ya bụ asọmpi siri wee gaa kpọmkwem. Ya bụ asọmpi egwuregwu football nke ndị Nanka bụ nnọọ ihe a na-emerube kwa afọ ọbụla, nke ọ bụ onye na-achịkọba ya bụ ọkammụta Pọli Emenike, onye kwadogo ya bụ ihe asọmpi afọ 40 ebe ọ malitere ịkwado ya bụ ihe asọmpi egwuregwu football kamgbe afọ 1933 wee lukwezie ugbu a ka ọ na-ekwu okwu site n'ọnụ onye ji ọkwa Anambra State Chairman nke Youth Sports Federation of Nigeria bụ Engineer Akonam Obiefuna. Ya bụ onye na-akwado ya bụ ihe asọmpi football bụ ọkammụta Emenike kwupụtara na ihe na-akpanye mmụọ ya ịkwado ya bụ egwuregwu kwa afọ ọbụla bụ ịhụnanya ọ nwere nye ndị ntorobịa nakwazi obodo ya bụ Nanka na Anambra steeti gbaa gburugburu, ma kwe nkwa ịga n'ihu n'ịkwado ya bụ ihe asọmpi egwuregwu n'afọ 10 na-abịa abịa n'iru. N'okwu ya, eze ọdịnala nke Nanka bụ Igwe Godwin Ezilo toro nnọọ ọkammụta Emenike maka ịkwalite obodo ya site na ya bụ ihe egwuregwu na ihe ndị ọzọ na-emegasị n'obodo Nanka iji wee mee ka Nanka chawapụ ma bụrụ obodo a na-anụ aha ya n'ụwa niile gbaa gburugburu. Kọwaa ya bụ Emenike dịka onye Chineke nna jiworo ya na ndị ọzọ nwere ego n'obodo Nanka wee weta mmepe tọrọ atọ na ya bụ obodo. Ya bụ eze ọdịnala nke Nanka bụ Igwe Ezilo were ya bụ ohere wee kpọkuo ndị Nanka nakwazi ndị Anambra steeti n'uju ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịdị na-alụsi ọrụ ike ọkachasị n'ime afọ 2024 nwa anọ n'ime ya, ebe ọ kọwara na site n'ịlụsi ọrụ ike na Chineke ga-emere ha ebere ma bulie ọtụtụ mmadụ enu n'ime afọ a. Ụfọdụ n'ime ndị eji okwu agba izu n'obodo Nanka ndị gụnyere onye ji ọkwa Chief Medical Director nke Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakụọka bụ Dọkịnta Joe Akabike, ya nakwazi onye ji ọkwa National Vice President nke Ọhaneze Ndị Igbo Worldwide bụ Chief Damian Okeke Ogene, onye jikwezi ọkwa Chairman nke Nero Stadium Management Committee, nọrọ oge ha na-eto ọkammụta Emenike maka ịkwado ya bụ asọmpi egwuregwu football na Nanka kwa afọ ọbụla, kpọkuo gọọmenti n'ogogo ọbụla ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịtụnye nnukwu ego n'ihe gbasara ịkwalite ihe egwuregwu niile na steeti a nakwazi Naijiria gbaa gburugburu iji wee mee ka ndị ntorobịa nwee ihe a na-arụ ma wepụ ha na mpụ na omekome. Onye nwe Nkpor branch nke ya bụ Nanka FC bụ Chief Okwudili Eze Nwankwọ kenere nnọọ Chineke maka inye ha mmeri na ya bụ asọmpi ma tokwazịa ndị gbara ya bọọlụ na ya bụ ihe asọmpi maka iji obi ha niile wee gbaa ya bụ bọọlụ, ebe ọ kpeziri ekpere ka Chineke gaa n'iru n'igozi ọkammụta Emenike maka ya bụ ihe ọ na-eme n'obodo Nanka. Site na Nanka, abụ m Emmanuel Nkpor.